Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Mwa Sofia, mwezi bongo koli na sega. Eva abu Ugwumba. Kwanyele mba anyi ugwu, kwanyele Igbo ugwu. Ugwumba. Ozi nije mengi ni kuni ya nabu. Obra ni nwere mmadụ, ọ bụ na nwere ego. Ọ bụ na inwe mmadụ, inwe ego, isi ga-eme ngini, eme ngị ịhụnanya na-abụ. Ugwumba. Iji ofu ehi Igbo eje ahịa na-ara ahụ. Mana ị nwere ike iji ehi Awụsa iri na ebe ọje ahịa. Ha na-eso nke a gosiri na ndị Igbo abụghị ndị a na-achịma atọ ụkwa. Orumba. Ala Igbo nwekwa na-ebu nwe mfụ, onwe bụrụ ngọzi Chineke. Maka na anyị maara na ọ bụrụ na agụnye ihe Chineke tinyere na obodo anyị, ma ndị dị n'ala ma ndị dị n'ọgụgụ isi anyị, na anyị ekwesịghị ịbụ ndị ihe ọbụla na-akọ, na anyị ga-enwe ntozu oke kwụrụ onwe anyị n'ụdị ọbụla, ọ kachasị n'ebe gbasara mmadụ izu onwe ya. Soro m garuo obodo Ogbunka, bụ nke anyị gara na izu one ma one gara aga. Nwerute ebe ahụ, enwere ebe dịka ị na ha ahụ ugbu a, nkwụ karịrị 100,000 dị n'ebe anyị na-ene ugbu a. Ọ bụrụkwa na uche gị dị na ya, asị gị biko gbaruo Ogbunka, maka na ya bụ ihe ga-abara onye ọbụla. Ihe nji na-ekwu bụ na ka m rụtara gị, ọ kachasị unu abụ ụmụaka anyị bụ ndị nọ n'obodo oyibo na ndị Malaysia bụkwanụ n'ebe a ka ha bịara wee were mkpụrụ akwụ ha ji na-azụ odogwu n'ihe gbasara mmanụ tata. Ya bụ na etu anyị nọ ebe ahụ kpata ego na-azụ odogwu, obodo anyị na ha achọ ịdị mma. Biko were ya na-atọ ụlọ ka ị bịa tinye ya bụ indọstrị ebe a ga-eji mepụta ụmụ ihe dị iche iche ga-eme ka anyị Igbo kwụsị ike. Ndị IFEADIGO age grade kpọrọ Ugwumba wee gaa na be ha. Anyị na mkpụrụ na-abụ anyị ga-arịrị mee ọtụtụ ihe dị iche iche, mana ihe a bụ iji gwa ụmụaka anyị biko ebe a kịta bụ ego dọrọ adọ. Nwee were ohere a wee na-elotara gị na ọ bụrụ na ị chọrọ imepe indọstrị ọbụla bụ nke ihe ị chọrọ iji na-arụpụta ihe bụ ihe ọbụla gbasara nkwụ maọbụ ihe si na nkwụ ewepụta, biko gbara gawa Ogbunka, maka na ego dị ebe ahụ. Ụdị nkwụ hụrụ ebe ahụ afụtụbeghị m na mbụ, ọkachasị na mpaghara ebe ahụ. Biko anakadị gbasi ike mgbe ị ka ga-egote ana. N'ụbọchị tata ọ bụghị ihe gbasara nkwụ ma ọ bụ ihe gbasara itinye ụlọ ngwaahịa ka anyị bịara ikwu, kama na asị a na-eme nke a na-eme nke a. Ndị kpọ anyị ga dịka m gwara unu bụ ndị IFEADIGO age grade ụmụ ebe Ogbunka. Anyị na ha bụ ihe ga-anọrọ n'ụbọchị tata, maka na mmanwụ anyị na-ekiri ugbu a nke onye ọbụla ma dịka ijele ọ gbanụbeghị na Orumba niile na-abụghị tata. Ndị IFEADIGO bụ ihe merie ka anyị ga-anọ. Opurobios Igwe Jenga. You can say from Iwoloyi, according to Dunda Uchianye. Iwoloyi ka Ogbunka. I said Ogbunka there, let's here. Where Muta ise. Isi Ogbunka the first son of Ogbunka. Awuka second. Abala third. Umurebu fourth. Akwaba fifth. Manu Magu Umureba there, Maya Doma every year. This is IFEADIGO age grade. They have been there. Nduru hala wu gana age grade. We have to say no. Oba wu rabia do obodo. Wara awuru nwata. Ndozo secondary yu gana age grade meru hala. Kuna ndi IFEADIGO we bia roro this village ahia. Lock up shops. Obu so munwa ka ha gbara. Obodo age grade na chere dia na ha gbara mu. O nwere ihe ha mere. Ika mwa ha gbara we donate ya room global nke oda age grade sile so onye ọra ha na-eme anyị nabatara ya. Anyị wee na-agwa ha gbakwa mbọ kwụsi ike na ugwu age grade ọdọ na challenge kwa ya, maka onye anyị chọrọ obodo a ndụ tolite ogosi anyị ajọ ndụ tolite ogosi anyị ajọ doro mmadụ igwe bike ese ndị ahụ ihe a bụ IFEADIGO ha seti record like Ugolab. Anyị wee na-ekele ha. Na ya ha na-eme. Ndị ọzọ na-ekwuritekwu ugbu a. Ha marakwa na o nwekwe ndụ bụ ụzọ. Ndị a na-emete ete Ugolab. Na o nwekwe ndị ọzọ na-emete ete ya. Ka ha gbasikwa ike gbaa mkpọrọ. Ya bụ ihe anyị ghọtara na-abịa na Ogbunka. Ịchọ igosi na Igbo odogwu mepụtara obodo ihe. Mepụtara obodo ihe. Ejikere dị isi mepụtara n'ụmụ n'ebe a bụ Ugolab. Second bụ ndị IFEADIGO Orumba.
Akwọbedikwa beans akwọ dịka m gwara unu na ihe a bụ ijele mbụ na-agba n'Orumba North and South. Onwe bụrụ na ndị wepụtara ya bụ ndị IFEADIGO age grade bụ nke si n'ụmụnebe Ogbunka wee pụta. Aka na ebido maka na a na-aga n'ụlọ na-ekene ndị odogwu ha ji wee biri. Ihe a bụ mmemme abalị na abụọ ya mere na onye agbakwa n'ọsọ maka na ihe nghọta ka dị n'ụzọ. A na-aṅụ akamụ anyị ekene gị maka na onye kene so ekene ya onye ọbụla na-enekọta ndị ọbịa Chukwu ga na-agọzi ya. Ezi onye a na-aṅụ akamụ daalụ maka nnekọta ịnekọtara Ugwumba na ndị ọrụ ya. Ma nwee na-asị n'ihe ọbụla tara n'abalị ga-abụ anwụnta kama ka anyị mee na echi ka ga-aka mma. Ndewonu ka anyị gakwanụ n'ihu. Ugwumba onye ọbụla jere ịrụ ụlọ chọrọ ibido ịrụ ụlọ bido ụlọ elu anyị eme na ebere ọgbanwe ụlọ ala. Nke ọzọ bụ na onye ọbụla na-agbanye na ụmụ ya na-anị ụgwọ ọnwa anịghị ego o ji eje nke a na-akọrọ gị bụ Ugwumba emere na ebere maka onye aje lụọ nwaanyị. Ọ bụrụ na eme ịnụgha na nga fada na-azọ na-akwụrụ nwa ụgwọ ọnwa ọ ya eje n'ije fada ọbaba mmadụ ikwugere ka ọ bụ
aha m bụ Chief Nnamdi Philip Okoro, Nwakibia 1 na Mushi Lagos, Nwakibia na Ogbunka as well, by the special grace of God. Eji wee mara. Oliver kwuru egwu si na enwere nnukwu mmanwụ otu mana ọ bụrụ na ijere pụtazie ma nke ibudatara ijere n'ụlọ. Yes, ihe mere bụ na anyị nwawo ndị omenala na-adị mma and omenala ya na-ana ọdịbendị dere ha nke a bụ izizi ijele na-agba bụ nke be anyị ebe a nke Ogbunka ndị ejigirede atịpụtara na Ogbunka and ọhịa anyị na-eṅomi ihe ọma. Ijele abụrụ mmọnwụ maazị nnukwu mmọnwụ pụta obodo awara ọsọ ọ ya bụ ihe ịhụrụ na-ekwu ebe a tata. Anyị sị ka anyị nwee obi aṅụrị na ihe ọma ka ọ wụ anyị wee na-asị ka ọdụ ụdị a na-abịakwara anyị ihe ọma na-aga ọhịa anyị na-ekpe ekpere ya na o nwere ihe ọzọ. Ogbunka enwenubeghị ijele na izizi na-abụrọ ndị ejigiredi IFEADIGO wee wepụta ya. Ọ ya mere m ji wee sị na mmesi all the way from Lagos gbadata bịa nọrọ ya ha dịka m nụrụ ya anụ nwaanyị eme anyị n'azụ na ya anọ wee fụ ya dịchị ọ na ka mere eme. Yes, ọha anyị na-celebrate today. Ọ dị mgbe ndị na-ekiri n'Ogbunka kịta n'ihe gbasara ịkwalite omenala Igbo maka ndị ụfọdụ ọnọdụ na-agbagwoju ha anya ihe dị iche na omenala na ikpere arụsị abịa n'ịkwalite omenala Igbo kedu ndụmọdụ ị nwere ike inye ụmụafọ Igbo ọkachasị ndị na-etolite? Thank you very much. Ndụmọdụ na-enye ụmụafọ Igbo bụ na omenala abụrụ ọgwụ maka anyị na-anụ ebe ọ na-ahịọtụ ife ebe a na-eme omenala eme ụdị ihe a sị agwọ ọgwụ emetọ aka eme nka ụka sịkwa ụka asịrọ mana ihe hibere ehibe ewu omenala debogoro adị. Anyị wee sị ụmụazị na-etolite eto na ọ bụrụ na ha da-afụ ụmụ ihe ndị a obere oge fụ na ihe ndị a ya anasị ha ya ama ntọna na ha ya ama bebe nke si wee si omenala abụrụ ọgwụ onye ọbụla bido ya mewe ka ndị ya ọdịbendị dị ya rafa o mee ka ndị si eme ha si otu a mebe. We keep encouraging people to encourage culture ma n'ọnụ oyibo maka ebe ọbụla ọ sọkwara anyị jee anyị na-ebu omenala eje ebe ahụ. Ana m esi ebe a buru egwu nawa Lagos buru mmọnwụ nawa Lagos ịgwa ụmụazị m ịgwa ndị nke na-anọta nwụrụ ụlọ na ihe awụ ihe a na-eme eme na ihe awụ ihe eji wee mara Igbo be anyị and na ya na-eme ya rukwa echi.
Biko maka ndị na-ekiri anyị biko gwana anyị aha m ogbu ehi eziokwu dị olulu ma agọfụta na ude ala ha adụ nwa be nwa ahụ obere Nicholas Orie Kezie na-agbalị Ogbunka. Yes. Oliver kwuru egwu sị na enwere nnukwu mmanwụ nwa otu ikwu wee mechasị na ọ bụrụ na ijere pụta mmanwụ niile enyefe amara ọsọ o weruzie nke bụ na ijere na-abịakwute Orumba chịkọtara anyị ihe gbasara nke bụ ndị na-ewụla ha sị ihe ele egosi iwe enyi anaghị egosi nwanne egosi. Obi tọrọ m ezigbote ụtọ na ijere ịbata n'obi nwanne m nwoke na nke Kenneth Babake China base. In fact, ọ dị m obi ụtọ because ọ kpọrọ m la fon gwa m datara ihe dị otu n'oji abịara ma agharakwa ịbịa aba nabata ha and anọkwana m akpọ ọmọdụ nsị m la ha abịala since ụtụtụ ka anyị nọ na-eche ha nke bụ eziokwu ụlọ ọmasị m wee and ọnwa onye kwesịrị ịbịa be ya ka a bịara maka ọnwụghị onye ọbụla ka ijere na-echi be ya afọ. Anụ m na nke a bụ ijere izizi na-agba na Ogbunka nke na ụmụ ịhụ ya mvụ awụghị m ijere except nke na m hụrụ onwe ụra m karịa sọsọ nke kedu ihe ị nwere ike ịgwa ndị IFEADIGO bụ ndị chịkọbara ya bụ ndị IFEADIGO ha na-agbalị oyibe ndị m ka ha bụ ndị ụmụnne bụ Ogbunka ara m asị aka ha jide ọnkwa nsọsọ egbu ijere ọ dịghị ihe ha alịghị eme ọzọkwa ya wụrụ onye ji grade ha na-alụbeghị nwaanyị ha ji alị ya nwaanyị iru olu ụmụnne bụ Ogbunka eji ahụla ọbụla abụ ha rụrụ lọkọp stọọ dị ya so ọ dịghị ihe ha alịghị eme ma ndị ha na-arụrụ ụlọ ụmụ nwaanyị ndị nke ọdụghị otu ọdụla ezinụlọ ha na-enye ego onwe onye nwa ya chụrụ nwa ya n'ụgwọ skuulu ha na-eme ya ma IFEADIGO ọ dịrala ebe ha na ndị ana masị ka Chineke gbaa ha ume ha jirekwa aka na ha jiri ọwa aka ọma ọhụụ ha aka ọjọọ. Ọ dị ma mgbe ụfọdụ ịkwalite ihe gbasara omenala etu a ụfọdụ a na-aghọtaghị omenala na ịgwọ ọgwụ na ikpere arụsị ke ndụmọdụ ị nwere ihe ndị mmadụ n'ihe gbasara nke bụ omenala ke ndụmọdụ ị nwere ike inye ọkachasị ndị na-etolite n'ihe gbasara omenala ihe m na-ada akọwala ihe na ọkwanụ na asị nke onye chizuru ya zere omenala bụ ihe adịghị ala n'elu ụwa omenala bikos ọ tọrọ chọọchị ọ bụ mgbe ụfọdụ ndị mmadụ ala eche otu na ijere na fụrụ nwa ọ bụ ụlọ ndị arụsị ọhụhụ ndị arụsị kọma ihe ngori ime ka obodo na-ekpo ọkụ na-adịkwanụ mma ebeta ụfọdụ na-echela ọ bụ onye pti ha mmọnwụ ọ bụ ụlọ ọ na-egbu mmadụ ndị mmadụ ala ezegharị ya na-eme ka ha ghọtala ọgwụ nke onye chiri ka o ji ezere ya maka oturu m na ụdị na ọdụhụ ka mmọnwụ fụrụ m adịghị aga kọma m nwere onwe m ma ihe wee obi m ma emejọ nwoke nke m ji emejọ nwaanyị mara ụmụ ihe ndị na ụwụrụ ihe na-eme obodo ji adụ mma ndị ụmụ mmehie ede eme adịghị enwe isi ụfọdụ bịa ha na-apụla na otu esi egbu mmadụ ọ nwụghị ijere n'okpuru ọdụ ndị dara eti mmadụ pin ndị na-eti mmadụ agba mmadụ injection itiri mmadụ ihe la poizin ọ bụghị mmọnwụ na-eti ihe so ndụmọdụ m na-agwa ha ụlọ ihe m na-ada agwa ha mgbe ụfọdụ ha na-akpachara anya la anụkwana ihe na-eme ọ gwụchaghụla ụmụ ihe ndị a ma ọ bụ otu na okpukpe ha nọchi ọ bụ ihe ọjọọ achetara mgbe mpa nnukwu m ha nọ ka ị ga aka akụrụ mmiri ṅụọ ị lawa
a na-enwekwa mmekọrịta dị n'etiti ndị Ogbunka na ndị Iworoye dịka ebe ha si ka na-enwe mmekọrịta fọmali ha na-enwe pọtụtụ isi ọgbaghara na-adaba anyị enwechache kọneshọn n'uto ndị dara akwụkwọ ochie kọnete sọcha ista anyị nwapụgotere were rekọdụ gwa anyị mana adị onye ọ na-achọ iwu freeborn citizen onye ọbụla bụ freeborn nke mana iwere ụmụnne adị owe ebe onye bidoro a sịrị na nwaanyị ọbụla edina n'obute okwu ịmara na akpa anyị akpa nne ka nna m ji agwa m ezere adị nwa m aza m ọsị ma na-eme n'ala ọ bụ na ute adịghọzi ihe ọma na-adị mma n'obodo ya bụ onye ọbụla pụrụ ụzọ ije ọfụ ihe ọma ya nweta na be ha na onye bụ akụ ruo ụlọ amara onye kparịa onwe bụrụ na ijele anyị na-ekiri ugbu a bụ nke si n'aka ndị IFEADIGO age grade bụ izizi onye ọbụla nọ n'Ogbunka na-afụ ijele ọ bụghị na ọ fụrụ ya n'ebe ọzọ maọbụ na o kiriri na TV ihe a bụ ijele izizi na-agbanụ n'Ogbunka niile na Orumba niile gba gburugburu ya bụ na ụmụaka na-anụ maka ijele n'afọ ebe Oliver na-etie n'egwu na ha afụtụbeghị ya n'anya kama ha na-anụ ijele ọ bụrụ na a na-akpọ flavor ijele ụfọdụ esoro na-akpọ ọ bụrụ onye Ogbunka si ya na ọhụnụbeghị ijele na be nne ya na-abụghị nke a ya bụ ahinze ndị IFEADIGO age grade maka ike obi rụọ ahụhụ ụka mee ihe dị n'ime ya wee kpọpụta ijele nke izizi na Ogbunka ịfụhụnụ ka ọ na-ekwo ịfụhụnụ ka ọ na-agbagharị
Afọ m bụ Mrs. Ifeọma Nwankwọ onye Ụmụlebe Ogbunka ka m bụ. Ihe ejiwa mara m edekọ na mba. Aha grupu m Ife Kitchen. Yes. Ihe anyị nwere taa bụ na ụmụ Ife na-eme ị na-echeta ihe gbasanyere omenala. Ha wee kwuo si na ha esi ndị Igbo. Ndị Igbo ahụ ka anyị sikwa. Ịnapụ anya ị afụ ede. Ede agwọrọ agwọ. Eji akwụkwọ ndị Igbo witi ụkpaka. Nke a bụ ọsụ akịdị. Yes, eji ụkpaka wee gwọ ya. Nke a bụ ọkpa akị. Eji asụ wee gwọ ya. Wee te ya, a na-ete ya ete. Nke a bụ ụkwa. Nke a bụ osikapa. Ụmụaka. Yes. Brother, mama m ka m esi kwubi ya. Ụmụ Ife chara acha. Ha bụ efi. Eji efi wee sie. Eji ọkụkọ. Anyị tụtagide ọkụkọ ike egwu. Ịnapụ anya n'okpuru ebe a, ihe abụchakụrụ abụ anụ ọdịnihu. Ụmụ Ife gbanịrị. Ha mere mmemme ha dịka ha si kwado igosi na ha kwadoro ya akwado. Akwabeghị bizi. Akara ekwentị m bụ 07033685100. Yes, mana ịgakwa n'obodo anyị ejiwa mara m popular Ifeọma Ojoto. Yes. Chairman of the Lagos branch. Working piano Ogbunka. Always for 2 days. Always for 2 days. Standards electrical. Standards electrical. I would have 20,000 now. Yes, and yeah, 20,000 I support it for them. Like if they are regular month. Baba stand up. Yeah, the regular. Baba stand. My empty like you. Don't do it now. Also go. Opurobios Igwe Ajenga. Ojomu abunse Michael Ezenwa. Ezono kama Ogbunka. Yesu do IFEADIGO AGE GRADE. Mwoka molo Ogbunka. Ofufolo Orumba Bokwazala go. Anwala tu amokwa. Afanyala mare kwa te kwa lohia. Bidu dro ile eru obo la gbete ma zo a. Oye ke bushi ala ani. Ozona ka nwere ofu na obu mgbe ni ka na dị ko. Yes. Ama m na nwere ofu tata. Ọrụ ndị na-ekiri anyị. Aye le bota oli IFEADIGO AGE GRADE. Onuku AGE GRADE enwere la this village. Ile mezi la do ihe lile le ememe. Yeli lele meme dị mma. Yeli le jenyere obodo aka. Yeli le jenyere ndụ aka. Yeli le jenyere obodo ala agali ihu. Aka IFEADIGO ọdụ. Ha nọ na culture. Ha nọ na religion. Ha nọ na education. And so on and so forth. Oye jimadi IFEADIGO AGE GRADE. So nkacha interpret ya taa ahụ. Ịgba nnukwu mụnwala aka ijele. Iji were mee ka obodo wee na-ekpo ọkụ wee mmadụ obodo anyị asọgbu ebiri anya ụlọ ele eme onweghị ele eme ma anyị na-achanala ụzọ the first ijele dị na Orumba lodu agụ atasa eho lodu agụ atasa eho ha na-agba ijere nwa ala agba ha yasị nwa ala agba agaba akwa ego odudu
but those are you want to body ijele ezo obodo kiribe Ifadiga yeah bo ayadu ehun much yeah na here ka about 4 years I been in resistance I am inauguration I putara ogbo I put road I to do oh yeah I am not to be a I know na Ifadigo ima ndi bozana ebosia nwata wodi ko kuta na meturi aka kotoro anyu mu yu podu oge jibu akọ Ifadigo erota iye ji mari Ifadiga bo the highest Ifadiga hold the highest age grade simule produce better àwọn age grade age ama ko oh number 1 age grade la hele men haro lock up shops haro plaza where da show boda hala scholarship from primary school primary 1 to primary 6 included 2 primary school and Catholic primary school and Anglican primary school and Olumuleba hala scholarship yes secondary school and Olumuleba have they poor in number before get le wire ke ba e ga ko then before you have center so ugoli la ku Ifadigo la ku ya kemgbe 4 years till today ya wona mbo apo izuru biro kanu bido bido ku ba ya ke ala ku the penalty to wire ke office and neko office akwo 50,000 to wire akwo to neko or 100,000 Ifadigo la ku yo to wala center hala go center go kewe wike e grand center so Ifadigo le utinya ndi ozo le ndi madi aka lazu ku madu ko chukula school lazu ndi madi ni university le nya aka la rukuru madi ola nya rukuru le madi ola le ndi yelo shiriki aka oro so mu ka ile aba so betu ndi shi ade nwa le kuto onu so mu anya le me so fu nya ile me ile gbara okirikiri Ifadigo zuru ezu bawo ba oye jimari Ifadigo ejire ụmụ Igbo kelenu Ugwumba bụ Ugwumba nke anyị bụ nke anyị ịnọ n'ọrụ ịnọ n'Igbo ịnọ n'ọhịa ịnọ n'ụzọ elekwa n'ọzọ leme Ugwumba maka ihe dị n'Ugwumba bụ ihe na-akụzi ihe eji amụta ihe Ugwumba bụ Ugwumba Afam bụ Mr. Sunday Onyebuna Igwe Omenife na Ifadigo age grade Igwe Omenife na Ogbunka Kingdom ọzọ plini ego agipụta mazụ a yes thank you yes maka ibe a na-emabere fụ mazụ eto anyị si kwado iso eme film na-eme dibia na film ọrụ anyị ihe na-ekwuta iji kwado eto that's very good today bụ 31st December 2022 ka the age grade a na-akpọ Ifadigo age grade ụmụnne bụ Ogbunka na-ebupụta mmọnwa na-akpọ ijele that's today anyị bupụtara ka anyị gosi ndị obodo anyị na anyị bụ Ifadigo age grade na ihe anyị kwadoro ebuka mana anyị ga na-ewepụta ya one after the other wee na-egosi obodo anyị chọrọ ka anyị kpochata culture ejiri ọmalụ omenala Igbo anyị chọrọ ka anyị kpochata culture back in our land so that a na-agụ mba ndị ọzọ gbasara culture a na-agụ ụmụnne bụ Ogbunka na so na ndị na-eme culture n'ala Igbo ana m na-emenubeghị ijele na mbụ na obodo Ogbunka niile ọ eziokwu yes as Orumba as a whole Orumba onwere ebe enwekọrọ ijele n'Orumba niile ebe enwere ijele gbagwelu na bụ obodo nwere ijele bụ Ogbunka ụmụnne bụ Ogbunka o wee bụrụ Ifadigo age grade n'ime ụmụnne bụ Ogbunka ọfa bụ ndị isi bupụtara ijele n'Orumba as a whole adịghị na-ekwu ndị Ifadigo gosiri ihe ndị ọzọ ha megoro ị nwere ike tupe etu anyị azụ na nke ọzọ maka na ọrụ ka nkụ nke ọzọ aka gị Ifadigo age grade na wetara ife dị mma n'obodo anyị Ifadigo age grade rụrụ afịa lock up shops nye ndị obodo anyị ha na-anakọsi ego ya Ifadigo age grade nwere ndị ha nyegasịrị scholarship from primary school to the secondary school Ifadigo age grade na-akwụ ụgwọ ndị obodo anyị ji enene NECO and the WAEC na our school ka anyị wee na-enwe more population na our school ife ndị mbụ na-abụ onye
Ogbunka an indigenous of Ogbunka. If I go age grade, you have scholarship from primary school to the secondary school level. Scholarship is to primary room and secondary. We go to the secondary. No, not only who go neko and the wayek. I nazo ndi buy ndi a position of first position, second position, and third position in every class. I nazo from the class from that primary one to the secondary school level. Yes, all people go age grade in Emena Ogbunka. Branch, Lagos if I do go 8th grade, young wero, any other branch, if I do 8th grade, all for menana, Osina village, Ogbunka Webido. So how Wesley members all over the world, like even in Malaysia, if I do go Nonia, even in London, if I do go Nonia, even in South Africa, if I do go Nonia, even in the whole Europe. If I do go members, do everywhere. Australia, if I do go age grade, do everywhere. How about the copper? Ebenina. Or the Matuba hapu, the man metata, or you look at Kuna for I am on a memma again, yes, Botong. I am on a memma, I don't remember what to say. If I now weapon, and the mother Aberon. If you flab on the paper on the mother. Many people, many prominent men of this Ogbunka Kagada here. So we are expecting more people. Many people are coming. So we expect. Hey, rice and stew, I don't come. Makai bani beba, ya de kuzo rice and stew. Ya ne koku ya bu nie di wemalu ani Igbo. Ayi nwere ukwa, agwara agweba. Ayi nwere nka na akpọ ọkpa. Okpaki nwe akide agwara agwọ nwe ede agwara agwọ a na-akpọ mbụbụlụ. So idinne omenala ndị obodo anyị bụ Ogbunka na-eri anyị nwere ebe ata bụrụ sọsọ rice. Yes. Thank you very much. Thank you very much. Afambo Chineye onye bụ na abụ challenge ụmụ nwanyị IFEADIGO age grade. Ihe na-ekwu bụ na IFEADIGO age grade bufutere IJELE masquerade dance is one of its kind. Omenube na Umunebo, or I would say Ogbunka. So IFEADIGO age grade we bunited it. So Obido yesterday, how gonna go say be onye barata ho say we sipaze na age otutu ebe di iche. Oya na ekwo yesterday we kwuru kwapụta today. Awe na ruze nu gola aboho. We na achikotazi de mmemme. Inekwa anya today ya fu mgbe IJELE gwa na oburo obele mmon. Yes, no ya na-eme. Akwado IJELE ka mbe ebe afọ. Anyị na ụfọdụ ụmụ ụka akpacha na enwere ọnụ ha na-ekwu onye Ogbunka amụrụ n'Ogbunka. Ebe ga Awụ onye nnobi. Anaghị m Ogbunka. Yes. Ha na-ekwu na abịa na ANAMBRA niile. Ha kacha anụ nwaanyị, ha kacha mara eto isi anụ nwaanyị. O nwere eturu ya n'ọnụ onye na-abụghị onye ebe aka mmarụ. Ọ bụ eziokwu. Kọtụrụ anyị eto ha cha anụ. Ọ bụ eziokwu. Ụmụ nwoke Ogbunka ha na-agbalị. Ine na anya inekwuo ndị otu anyị fụ na anyị dị ka nwaanyị na-adị. Ọ bụ na ha anụ anyị ọfụma ya ma ndị otu. So imekwa agụ agbalụ na nnobi. O nwere isi mwa na anụ dị na Ogbunka si m hapụ nnọọ nnobi developcha ihe anụ wee batawa Ogbunka nsị a na-ebe mfụlụ onye mete m nwa. So on that ha na-try. Yes, they're doing well. Ya chebekwa abịawa. Yes. Ichekwa ụmụ nwaanyị ndị otu maka unu nwunye ndị IFEADIGO ichekwa ụmụ nwaanyị. So biko na hadu chi mere age grade 20,000 naira. Is good. It's tasking. It's just the grace of God.
esi wee chi nwa ụmụ nwaanyị chịkọta nwa ha nọrọ together bụrụ ofu wee na-eme something. But I thank God na today ma sị na ụmụ nwaanyị Ife na anyị achịkọta afa otu wepụta n'ike wee nọrọ wee soro na-eme ihe a na-eme. So it's a very tasking because to manage human being is so difficult or easy. Then to compare women, individual differences and a lot of things. But I thank God, with the grace of God, we are doing it. I see it too much. Yes, I see it. But so diplomacy, wisdom, ana m ekene onye ọbụla na-ekiri ife ndị IFEADIGO na-eme. Ọ bụrụ obele ife, ọ bụrụ ndị Ogbunka si na ọha aka ihe ana m ekene onye ọbụla na-asị nke onye chiri na zere afọ anyị na-aba ọ ga-abụla anyị ife ọma ga na-emere anyị n'aha Jizọs. Ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu. Chukwu fụrụ anyị n'anya, anyị bụ ndị ezigbo mmadụ n'aha Jizọs ka ọ gọzie anyị. Ọmụ bụ Chinedu Emmanuel Alexander Onwura, onye Ugwubelantụ Ikizi na Anambra steeti were mara. Ahụmụ onye IG grade IFEADIGO n'Umulebe Ogbunka. And anyị na-eme mmemme a n'ebe a taa. IFEADIGO abụ kemgbe bidoro? IFEADIGO erugo 6 to 7 years now. And within this period, anyị abịafutega ihe dị iche iche n'obodo anyị because ihe anyị jere kpọkọlọta onwe anyị ka anyị were mepe obodo anyị. Anyị arụgboro obodo anyị lock-up shop were na-agbara anyị ijere nke nwe. Anyị na-azụ ụmụ akwụkwọ, anyị na-akwụrụ ha akwụkwọ. Anyị na-eme ihe dị iche iche iji eme ka obodo dị mma. Ya ihe ọbụla dị mma a ga-eme ka Ogbunka ka a na-anụ afọ Ogbunka n'ihe ọma. Onye IFEADIGO ma dịka anyị nọ nwere ndị ọzọ na-emepụta ihe ejigirede a o wee dịka ike agwụrụ ha unu wee kpalizie ya bụ kedu mkpa ọnụ na-agba ime ka ike ọgwụ ghara ịbụ unu? Yes, ịma ihe anyị n'ụwa na onye bịa ome otu ya na chi ya ti ya nshike ya. Ọ na ike aja agwụ anyị bifo ike agwụ anyị ga-agba mbọ hụ na anyị mepụtara ya ndị ọzọ anyị zụlitekwara iji ebidokwa ebe anyị kwụsịrị maka mgbogo ka nwoke na-egbogo maka mmegwe na mmadụ. Ihe mere taa anyị amaghị na ọ ga-eruzi ụzọbedịmago Chukwu nwe ihe niile adị Chukwu onye na-eme ihe otu o si were chọọ. Obi tụmọdụ nke ukwuu na ihe mere n'ụbọchị taa na ihe m fụrụ taa n'ebe a. Ọhaneze ekele m azụ m udo dịrị na anyị niile wee na-ejikọ otu aka na-asị ọ na-adị maka mmadụ dimkpa foto ụwa ya mee dimkpa mgbe ọ kawo uju ya na okorobịa mepee obodo ya dịna mgbe ọ chọrọ ya fọ onwe ihe ejije na-echeta ya ụnụ anwụrụ. Cha Igbo kwenu rienu ṅụanụ zụanụ. Afa m bụ Chike Ọkpala na-akpọkwa m Chief His Royal Palm Wine Powerless, Chief the Honorable Zebrudaya Okorigwe Nwogbo alias 430, MON without EY. Unavuka Ugwumba. Ibo onyonyo na-enene na TV. Na nene kwada. Ọ na-ewetara ya obi ụtọ. Na-ewetagasara ya ụmụ ihe anyị chefuru n'obodo. Na-eweta ya na-egosi anyị na nene Ugwumba ka Chineke mezie okwu.
Honorable Pius Chukwuemeka Onyegbuna. Onyebe, toruo ri anyị. Ejikwazi onye ọchọ Ogbunka wee mara m. Mụ abụ onye Ogbunka. Ebe anyị nọ Ụmụnobe village bụ be m. Ebe m dị na mgbada ebe a. So ọ mụ abụ nna egwu ndị ejikwazi. Nna egwu oso na-eji break ka nna egwu bụ onye akọtara ka ọ bụrụ nna onye nnekọta. Nna egwu eso na age grade ọ bụghị onye otu maka na ị na-anya ndị ahụ ụmụ m amụta ma ọgbọ ha so abụrụgo m ha okenye kama ha lechara anya ihe m na-eme n'Ogbunka na ihe m bụ n'Ogbunka ha wee detere m akwụkwọ sị ka m bụrụ nna egwu ha ihe mmenụ. Ọ dị maka mgbe i bidoro ya bụ kedu etu ọ dị ịma ịnekọta ụmụ nwoke ụmụ okorobịa ọ dịghị mfe wee na-achị kemgbe ị banyere ọ bụ ihe akụ ilu na-ada na ntị ka ọ na-atọ nwanna ọ bụghị ihe akụ ilu na-adala ntị ka ọ na-atọ maka ị na-anya ndị awụcha eziokwu na ha ọwụ ụmụaka mana ọtụtụ n'ime ha alụchago nwaanyị ịghọta so onye ọbụla nwere ka o si eme uru na ka o si akpa agwa nke ya mgbe ụfọdụ ofu onye nwere ike mee o megide nwanne ya ababa mba alụrụ ọgụ ịghọtago mana site na Amarachukwu ole mụ na ha nnọkọrọ ọsọsọ mbọ ọnụ ka anyị na-aba sọsọ mbọ ọnụ ka ha na-aba ọ nwere ọgụ alụgwe mana a na-ehikwa ha ehikwa a na-aba mba nwoke na ibe a na-aba mba a na-ege ntị enye ha ndụmọdụ a na-anabata. Ọ dị mma ya bụ otu a nụrụ na ha nne na ọtụtụ ihe dị iche iche ya bụ na afọ juru na nke ha megoro nke bụ eziokwu bụ eziokwu onye kwuru ya onye kwuru otu a bụ eziokwu ọ sịrị asị maka na age grade a IFEADIGO age grade ha pụtara were ife wee pụta na obodo anyị abụ Ụmụnobe na Ogbunka gburugburu ha arụgo ụlọ n'ahịa anyị ịghọtago o nwere ụmụaka ndị ha na-azụ n'akwụkwọ o nwere ọtụtụ ihe ọzọ eji emepe obodo ha tinyegasịrị aka anyị mara na nke a bụ nta ego ka a na-achụ achụta ego a kịta ha amaeji wee ṅụ mmanya amaeji wee rụta anụ ha ga-eti ya na ihe bara uru n'obodo maka agamnihu obodo ka eji wee mepe ya.
tupu anyị hapụ kedu ihe eji mara ụmụlogbo ihe eji mara Ogbunka bụ anyị ndị lakọpụta nri akpụ specially anyị lakọpụta akpa kọpụta ji eme ihe niile wa agrikọlchọ anabata ndị ogbenye anabata ndị mba anyị na-eme akomodeti ndị mba nke ndị kọpa rụcha ndị kọpa bịa ebe n'ọcha ha elekweji ha ala asịzie na ha chọrọ ibi ebe na ha hụbe ha nke na ọwụghị obere ihe na ọ bụghị obere ihe fast ha na-adị so happy ọ bụghị onye anyị wee hospitality na-enye aka na-enye nsogbu edozi ndị mmadụ so nwere onye bịara obodo a nọrọ regret obodo onye bịazola ya anyị alụta nwaanyị majority ụmụ nwaanyị ndị Ifeadigo ha chiche ebe dị iche iche majority ọbụla ma ụmụ nwaanyị Ogbunka beto ha bata na alụwa dị ebe nọ ọ dụghị onye Ifeadigo ya nwunye nwere nsogbu since anyị lụbara nwaanyị so all of them are happy. Ma tupu anyị hapụ a na-ekwu eji grade a na-asị ndị a mụrụ site n'afọ ruo afọ dị etu a. Yes, Ifeadigo age grade were very great age grade. Ndị nwe Ifeadigo age grade dị a bụ site 77 to 80 ha nwe Ifeadigo but only body ndị matured in heart 81 82 that matured in heart we can adopt him. From 76 75 anyị lere anya mee interview ya sịla anyị ka oge eso we welcome him anyị ga-eme ya adopt but the main issue eburu Ifeadigo age grade 77 78 79 80 ọha nwe age grade ọha nwe awụ age bracket yes ọ na-ekele ndị na-ekiri ihe a ọhịa anyị chọrọ maka anyị na-eme ihe ọjọọ so ha na ijele ekiri anyị maka ọhịa ọma ka anyị na-eme ndị ọka ọ gaala ihu ka anyị na-eme ndị ọja agala ihu Ifeadigo age grade nnukwu age grade Chukwu nọnyere anyị kpara kilo owu odu Ifeadigo kpara kilo owu odu anyị tara afụfụ abịala Ifeadigo a na graduate juru ebe a ndị graduate nọ ya ma ndị oji PhD a young PhD eldocha mara ụmụ nwaanyị anyị na ndị galebe PhD eme ma ndị na-eme masters ọdụ onwe anyị ebe ahụ illiterate anyị le onwe anyị kwu anyị abụ so ihe ọbụla bụ ịchọrọ Ifeadigo anyị nwere mfu nwa mfu onwe ihe anyị enweghị fire chief Anambra State fire chief Anambra State bụ onye Ifeadigo age grade Chief Martin Agbere agility Neko director Anambra onye Ifeadigo age grade vice chairman of this village Ifeadigo age grade vice PG of Ogbunka general Ifeadigo age grade the whole ụmụnna obodo a Ifeadigo age grade ụcha chairman branches Ifeadigo either ọwụ vice or chairman more than 3 to 5 branches na the whole Nigeria ndị obodo anyị obi Ogbunka Development Union Ifeadigo ụcha chairman Ifeadigo bịara ndezi anyị bịara mmepe anyị ga-edezi obodo a anyị na-eme anyị na-epromote ọrụ anyị na-epromote education anyị na-epromote religion onwe anyị na-epromote culture onwe anyị na-epromote brand onye dị mmadụ Ifeadigo age grade mbụba
Service Award to another person, Chief Ebel Ilodigwe, in recognition for your immense support and contribution in development of Ogbunka. And also, or any of his representatives. Okay, honor. In Ogbunka and Anambra State at large, please, one of the representatives are here, Nico Claudia, go receive all this award on his behalf. The next on the list, Chief Nnamdi Okoro, Community Service Award, in recognition for your outstanding support and contribution in development of Ogbunka. Congratulations. Whom much is given, what is expected. And I am going to this award in the sum of 100,000. Thank you very much. 100,000 naira. Next in our list, Sir Emmanuel Ezabikwa, in recognition for your immense support and contribution in development of Ogbunka. Because on here, represent here. Sir Emmanuel Ezabikwa, Fesco Nigeria Limited. Fesco Nigeria. Fesco also another award. The next in our list is no other person for this Community Service Award, Chief Kenneth Nwafo, in recognition for your outstanding support and contribution in development of Ogbunka. Because our Chief Kenneth Nwafo also, or any of his representatives of the Congola Award. And also, cha Igbo kwenu rienu nwanu zụanụ afa mbụ Chika Okpala na-akpọkwa m Chief His Royal Palm Wine Powerless Chief the Honorable Zebrudaya Okoro Igwe Nwogbo alias 430 MON without EY. Unavuka Ugwumba ibo onyonyo na-enene na TV na na-ene kwada na na-ene kwada na na-ene kwada ọ na-ewetara ya obi ụtọ na-ewetagasara ya ụmụ ihe anyị chefuru echefu n'obodo na-eweta ya na-egosi anyị na na-enene Ugwumba ka Chineke mezie okwu